Aha m enwere m Chiefs Boy Pascal. Eji makwa m Igbo bụ Igbo. Mana aha m na-aza n'egwu Cornel Boy P and Igbo bụ Igbo National. Akwa m onye obodo Eji Ọfọ. Egwu a mkpọrọ Amarasị Bingo. Ka egwu m nke abụọ. Akọkwala m nke mbụ kpọọ ya Igbo onye Igbo. Ka nke abụọ Amarasị Bingo. Nke atọ m Anazọ Gịnị. Kama na ihe awụ vidio nke mbụ m na-ewepụta n'ahịa. Ọ bụ ose dị. A na-anakọta jụọ ndị mmadụ ka ebumnobi gị ma ọ ka ihe kpalitere gị iji bido ịkụ egwu. Mụ onwe m, ihe kpalitere m ji bido ịkụ egwu bụ na kemgbe m gụchara mahadum, abụ m n'asụsụ Igbo. Ọkwa ya ka eji akpọ m Igbo na mahadum Imo steeti nọ n'Owerri. Ihe mere m ji bido amara na kemgbe m dị na ụmụaka ọ na-eme ebe ọ bụla gara na-eme ihe dị aṅa, ana m apụta agụkarị egwu. Kama mgbe m gaziri ife ala nna m na Straight Gate College nọ n'Ishara Ogun steeti, e nwere ihe dịgasị iche iche m hụrụ m ji lọta wee sị na ekwesịrị ka m tiga ihe ndị a na-egwu ka m na-enyekwara ụmụ Igbo nne gị ha ndụmọdụ na akụrụ ụlọ akụ onye kpatara na ọ bụ isiri ụlọ kụ ihe anya hụrụ na mba ka anyị ghara na-ahapụ akụ anyị na mba maka a ga-ama ama ya bụ ige egwu m nke mbụ a na-akpọ Igbo onye Igbo Igbo m n'ụzọ iche enwechasị ihe ndị m kwuru bezitiga mezie ebe anyị emezie maka ndị ọchịchị anyị na-eme onye kpata ego bụrụ gbafuo gbara ala bekee ma be anyị na-enwe ihe dị ya ọ bụrụ na ha nwee ike imezi ụlọ anyị ọ ya dịrị anyị mma. A na-azọ gịnị kpanụ otu ihe ndị ahụ m gasịrị gịnị ka ụmụ Igbo na-azọdụ gịnị ka anyị na-azọdụ ihe ọ ya ebumnobi m ji akụ anyị na-akụkwa nke ndị aka ya akpọ akpọ ka dị nkụ kama nke ahụ bụ mbido ka ọnwụ. Omwa bụ the producer known as the engineer wrote the audio clip. By name, one comrade Ugostaff. I'm from a town called Umuakabia in Olu Zone. And first and foremost, I knew the whole encounter anywhere and made our reality. So my advice to the upcoming ones, let them in every of their situation during their productions, let them hope that God will help them and see them through, even at the face of any lugubrious nature of it. Igbo bụ Igbo, mgbe anyị na-arụ dị egwu, eziokwu na ya ọ ka na-apụta apụta, but mere ka onye na-apụta apụta na dị ọrụ. I've been in this field for long and I've seen artists like him, but he really did well. He never stressed me much. So I also thank God finally, like I said earlier on, for leading us through the whole euphorias and miasmas of encounters we had. Let him be praised. Thank you.